Welcome to Igbo Class 1010. Learning Igbo is a must. Ihe mbụ taa wụ hand fan, ya wụ akufe. Please help me with that hand fan over there. Biko, nyetụ m akufe hi n'ebe. Nke abụọ, mat, ya wụ ute. Today I want to lie on the mat. Taa wa achọrọ m iji ọrụ n'elu ute. Nke atọ, shift or adjust, ya wụ kpakeleji. Achọkwa m ịnụ shiftuo, ihe dịka shiftuo, ọ kpakeleji. Please, can you adjust a bit? Biko, ị nwere ike ịkpakeleji ntakịrị? Nke anọ, scarf or head tie, ya wụ ịchafụ. Obianuju, please help me with that head tie over there. Obianuju, biko nyetụ m ịchafụ ohi n'ebe. Ihe ọmụmụ anyị abịara na ngwụcha taa. Jikerekwe maka ihe ọmụmụ anyị ọzọ ga-abịa n'ihu. Ka ọ dịbazianụ. Bye!